Ujeje kwezuru ike o, ujeje kwezuru ike, ndị si n'okwu asị dachi n'obodo, unu jeje kwezuru ike. Ọ dịkwa mma, okwu asị chịba, ụda amadị. Ọ ihe nwanne kwuo. Ọ dịkwa mma, ihe ndị ekwu, oge eruole mgbe o ji eme o. Ọ dịkwa mma, ụmụ okorobịa nakwa ekele ntị mara n'ihe ndị kwuo. Ọdụkadụnụ na akpọkudo maka ete gbara egwu n'ọgbọ. Ọ dịkwa mma, okwu asị chịba, ụda amadị. Maazị Emmanuel isi ọbịa akwụ onye ọbụla niile ekele ntị dị n'Ogbuefi Agụji Mgbada Agụ Eze akụzuru ọha n'izu ọgụ na ihe eme ajụjụ ejiọ dọkịta Jiros Nwosu eze dibịa gburugburu otu mba anọ ahụnanya ekwu a na-ekwu a na-eme eme gịnị ka anyị na-ayọ ihe dọ mmadụ ukwu anyị aka ọ gịnị ka anyị na-ayọ n'elu ụwa ihe dọ mmadụ ukwu anyị aka onye adọrọ mmasị onye adọrọghị ụzọ ụkwụ ọgụ n'iro onye adọrọ mmasị onye adọrọghị mma ụzọ ụkwụ ọgụ n'iro kepụọ na aka butere ajụcha nara aja gbapụtara erika akpọ uchuke duru n'ọba ajọ ihe ekebajighị afụ ndebe anyị ọ gịnị ka eji eme ekebajighị afụ ndebe anyị nke ekere ka na n'ụtịtị obi abaghị obi n'ime jidere ụkpana nye nwaanyị aga ya wenara nwa amaghị na nwaanyị aga ejighị nwa nwaanyị aga na-achị ọkụ ụgbọala na-elo ihe a na-eme obe ọkụ ụgbọala na-elo ibe ọ na-eje n'obere akwa ọkụ ụgbọala na-elo ihe dịghị ogoro narị ya nwa ntụle pụrụ isi kpọrọ onwe ya nni onye si m abịara n'ụlọ ya o kwutere nke mụ na ya onye si m abịara n'ụlọ ya o kwutere nke mụ na ya Yàrá okwo n'ụka go, yàrá okwo n'ụka go, yàrá okwo n'ụka go n'anaghị ewu isi o. ụmụ okorobịa dọtara anya dị ile anya ya Ọ maka ị ga-agbada go, ihe na na-eme okwu asị ka eji eme ya ọ maka ị ga-agbada go, ihe na na-ekwu okwu asị ka a na-ahụ n'ime ya ọ maka ị ga-agbada go, yàrá ị ga-agbada go, ọkụ yàrá ị siri ga-agbada go, yàrá ị ga-agbada go, oke ka ije kpọ marakwana ka isi eme mmụnwụ a ọbịa nka ka anyị ji eme mmọnwụ, nka ka anyị ji elele mmọnwụ, nka ka anyị ji agbara mmọnwụ. ọkụ siri dọ Nganga ka anyị ji eme mmọnwụ, nganga ka anyị ji elele mmọnwụ, nganga ka anyị ji agbara mmọnwụ anyị ọsọ. Onye nọchi ụzọ mmọnwụ akpọ ya n'iro. ndị nne na nna ekelele m Onye nọchi ụzọ mmọnwụ ekelele akpọ m ya na n'iro. ọbụghị ọgụ nne na-agbarụ nwa ya Onye nọchi ụzọ mmọnwụ ndị akpọ ya adamadi n'iro. ekwesị na-ekelele m Onye nọchi ụzọ mmọnwụ ekelele akpọ m ya na onye nwa nwa ya kpọrụkwa nwa ya Onye nọchi ụzọ mmọnwụ akpọ ya oke ibiri nwaanyị ka wono oke ibiri ka wo onye bụ onye oji abụ nwa ya Onye nọchi ụzọ mmọnwụ akpọ ya onye bụ onye oji abụ nwa ya Onye nọchi ụzọ mmọnwụ akpọ ya marakwa ndo na eti dị ime eti dị ime ndị ụwa onye ma ndị oji agba mwe Onye nọchi ụzọ mmọnwụ akpọ ya n'iro. mmadụ agụ akpa emu ọ gịnị ka ị na-agwa m nwa A ga-abụ onye ka ote obodo, ma ọ bụghị onye ka ote ọgbọwarụ. A ga-abụ onye ka ote n'Owerri isi ego. ọ ka i siri kwuo okwu a A ga-abụ onye ka ya ote gwa na ibe idowere ọgụ ya ma ọ bụ bụghị onye ka ote ọgbọwarụ. A ga-abụ onye ka ote n'Owerri isi ego. ehe ekele mmadụ ọnwụ biko dịsi njom President General arụ amụrụ Autonomous Community ọ ka o siri mee Chief Dr. Luke Abbas ebube dike n'obodo ukwu. Hello, my name is Dede and I would like to know who you are. Alright, I'm Mr. Kingsley Ike, aka the original man. I am the leader of the masquerades. We call it Mmanwu Jesus from our tribe. This one is called Mmanwu Jesus. This one is called Otiaba. This one is called Obiekule. While this one is called Chief, the High Chief. So we are here
as our His Royal Majesty, the King of the Igbos, invited us to come. That's why we're here. Okay, so since you mentioned their name in Igbo, can you explain it in English? Like, what's the meaning of their names in English? Okay, the meaning of their names, Mmanwu Jesus, it means the masquerade for Jesus. And the Otiaba means the one that always smile when the king comes. And this one means the one that gives joy. And this one means the chief of the masquerade. He is the chief. That's the meaning. Thank you very much. Yes.